What can one? Oh, we don't want again. What's that? Who want? One masala. Oh, what are we to do to be a man? You're the grab on and you're not going to oh, what about Mao? But it's not after doing that. Who are putting it now? Really, I can't. I'm gonna, how much I want. When you go up preaching, I don't know. When you go up, if one was sick, eh? Yeah, it's quite a buy for them. I'm going to say for buy for them. I'm going to say for Popo, uzu buka black. Ai, mamu. No. Get him. What? Is it again? Is it? I didn't know. I didn't know. I'm on my own. I'm going to use it. Look at what. What if you were Talano? If I even wonder if I am. You want to check up the road to Sabu come here for culture. I want to I will love one thing. It's a law. Who gets going to want to buy like you? It's a law. Oga Kalos, onye mago, onye wuru. Achua Eliageba, Kalos sitting in my noble. I sing it in your manobo. In a new way. A queen on the way. Okay, me walking on ya. Bang bottom. Oga Kalos. It's in the very. Okay. Bamba, I metaron, can you metaria? Cha. Look against it. Hey, oh, I for Kalos. What do you matter? I want to boss. I'm making all the market of the see. What the place here? More mamma no for the cha. Then I make that on Gajiaz. I just got Johnny Bono. And after good yamma. I can't have to go to Mahush. Oga Kalos, onye mago, onye wuru. Achua Eliageba, Kalos sitting manobo, no give but a corago, singing manobo, no give but a corago. In a new way, Queens, by any one in mine at the tata. On Takashania, Ntajiani Beribe. Pico, okay, because I want in mine. Yeah, Bupania. Yeah, Boniana, eh? Oh, boy, I call Mumma. Oh, boy, I'm away from the boy, the bow came my demon. Isha doggy ma. If we anyway, what have you gone? Chero. Ini Catalina comuna que na fuma mas Catalina comuna Ibu ezigbo tonyo shaya dogi ma telo maka na na-agbachi gị nkịtị mụ na igwelu anya ga dị ka anya ndị amosu
wee chi welu tinye n'ite ofe. Nwoke na-agbachi nkịtị. Ịma nwa ya. N'ụlọ nwanne m nwaanyị. N'ụlọ nwanne m nwaanyị kịsị nsa m ga-etikwa gị woto. M ga-akụrikwe gị ọbụka ka n'ihi otu a. Oga Kalos, onye mago mago, onye mago mago, onye wuru wuru. Achuageba, Eliageba, Kalos sitting in my nobo. Give me the Shibuya. It's only Bumma. It's only Boya. Kalos. It's Boya. Anyone should go there. On the shoulder, Ganga. Happen on the corner of some people and move me on war. Kalos, it's only Buya. You can't be a guy. It's a kind of police today. On your brother here for you. Ganti. Yeah, Kalos. Can you guys see how you want? It's only Jokumbo. Okomo. Emi. You know why I don't like Ganga? Emi, Chugo Ziggy. Daluno. Chirokwe. Ibrahimi. Afamawe Meka. Emi, Emeka. I go there, Meka. I go there, Okwena Bongi. Ele jo bone Emeka. That bobri Emi. Chirokwe, eweliwe. Awonge wonye amnulie. N'ekwentị mgbe m na ọwụngị ọwụngị na-akọ na-ebutere m ọgba aghara na-esi n'ụlọ m ọwụngị mmekọ olu ndị mmụọ ozi ka olu ndị mmụọ ọjọọ fere olu ị nụrụ ka iji chọrọ igbu nwunye gị fere olu ị nụrụ hapụ ihe nụrụ ị na-anụ ọbụzọ anaghị na-anụ olu ekwuokwu onu a na-anụ chọ ka m gwa nwunye gị ọtụtụ onu ụmụ nwaanyị da na-anụ na ekwentị mechie ọnụ ịwa anụ ọhịa enwere ike imechi ọnụ Chineke akpọ ọkụ enwere ike imechi ọnụ ịhụ onye na-ere ya nga ụda m kọla n'ihe onye ya mere m gwa gị ihe nwatakịrị nwaanyị ya mere eziokwu m niile ị ga-etire maka ekwu onye onye hụrụ nga onye echere onye katikizim ọnụ onye nwere katikizim ọnwụ onye wu nne ewu ọta ka ọ na-agagharị mgbi na-agagharị ụzọ ọhịa na ụzọ na-agba nwoke ọbụla onye ọhụrụ ya esochie ya azụ omio na tashi awụ onye ashị onye ihe o ketere ewu ịga ọhịa na ụzọ emepere na asị na ihe m kọrọ ngodo n'ọwa asị gee ntị akwụkwọ nsọ ọsị ọ dị onye n'ime unu nke na-emebeghị ihe karịrị nke a ya bụrụ ụzọ tụọ nwaanyị ahụ ngwa ọ bụrụ na imetụrụ ihe dị ụtọ a lee ịchọkwa ịtụ akụwa ya n'isi ka ya oke ịbụ na ị nọ n'ihu m atụnye m aka n'ara onye nọ n'ihu m bụrụ akwụkwọ nsọ aka na m na-atọ ụtọ onye ị na-ata m atụ nwunye m aka n'ara agwa m ihe akwụkwọ nsọ kwuru waasị elude ị gara akpọla m Jizọs ndị nga ọ nọ waasị ị gara akpọla m Jizọs ama ifeke Banana Junction ka m jụọ otu ajụjụ ele ihe mere ji gide wụrụ ọnụ edebe otu nka ịga ndọrọ ihe si n'ụlọ onye ọzọ bụrụ ihe na-eri gị na ahụ ikwu ọnụ igide eti ọnụ n'ihe gbasara gị mgbe hapụ ya ihe mere gị aga agwa ngị nsogbu anọ dị ga-elekwute m n'ụlọ ebe okwute m Jizọs ihe mere a ga-ahụ n'ụlọ ị ga-elekwute m ma ngị ewe nwa anụ ibe nso wee kuo ajụ ume o wee kusi ya anyị egbuo gị jaja ihe gang up onye gara gang lekwa okwute n'owere akwa nga ihe gang up nwere ihe gang up ị ga-enwe m n'ụlọ mba n'onwe n'ụlọ ọkụ akụkwala ya akwa ị na-anụ ka ọ wedịrị gị mma ị na-anụ kpọmkpọtọm Oga Kalos onye mago onye ma ọgbakọ ga-ahụ bịa metụ m aka
boy. Nga kubukwe ginuna. Hey, nga kubukwe ginuna. Ifeleme. Ne dina di one nigga one. Fela de me. Nenu gi na akọ eyi. Na akọ ejugono. Cheru ka nwanne nwa imata. Ka ngwia ihe gị na di ya na-eme n'ụna. Kwa chofu gị. Nenu gi. Nkoyeri. Ụna gị bụ ofufe. Nya aka dị gị mmarị maka na abụ m onye ezi. Gị nwa, ị na-eri ji gị n'ụlọ. Ngwa nwanne gị nwaanyị ife gị na di ya na-eme n'azụ ya. Onwe kata ka ọ gbaalụ gị n'ụwa ma n'ụwa ọzọ. Jane. Ọgụ ịma na ọgụ a kpatara ihe a niile. Ịma na ọgụ a bidoro ihe a. Ịma na ọgụ a bidoro ya. Ka ị ga-esi bịa na-azọ ngwa afịa mụ na gị nwee nwekọ. Ị bịa na-azụ ya sọnsọ gị. Ọ dị ọnụ mma. Ele kan chụpụ sana na mu. Awon gị kan chụpụ sana na mu. Awon gị na-eme. Anyị na-akwado ịdọkashi akwa. Ọ na-akwado ịdọkashi akwa. Akwa ngịrị. Ụlọ akwụkwọ. Akwụkwọ ogiri kọwa akwụkwọ ofe. Kọwa akwụkwọ olugbo. Akwa ngịrị. Ụlọ akwụkwọ mahadum. Ihe a na-eme na ụlọ akwụkwọ kwesịrị a na-adọka akwa na-ayọ ego n'ụzọ. Ọ na-achụ na ọsha efe ọnụ ka ụdị ka a na-eme n'ụlọ akwụkwọ mahadum. N'ụdị ngịrị n'ụdị ụmụ akwụkwọ mahadum ka ndị ole. Maazị, kedu ebe nwanne m nwaanyị? Na nwanne nwaanyị ahapụrụ m ya na ndị ọgbara kwunye ndị osoko ndị ọdịka ọ dị ya na ndị enyi ya nwoke anọghị ibe ya. Biko, enwere ka nọ n'ụlọ. Onye mago, onye wuru. Achụaga ebe a, eriaga ebe a. Hey! Ifugo ihe ịkpatara. Ifuga jeteri ikpe. Hey! Ekpere gị emego. Chero. Hey! Maazị Egbugo nwanne m nwaanyị. Ha! Ọnwa ya bụ n'eziokwu. M ga-eje na nke ndị ọkaikpe. Ya bụkwado n'eziokwu. Hey! M na-eje na nke ndị uwe ojii. Jee kpee ya. Hey! Mba. Ọkwa ọbara ka anyị na-ekwu okwu ya. Ọkwa ọbara nwanne m nwaanyị. Hey! Chineke. Wow. Hey! Ịma na onwe mgbe m ga-anọ mmadụ ọbụla akpala ya gị. Ọwụ na dị gị zuzuru ezuzu memela ya. Chirikwe, isi gịnị? Imemila onye di m ọ dị ka ị na-ara ashị. Enwere ihe na-eme gị n'isi? Di m hụrụ n'anya. Biko kwa anwakwara ya nwa. Ka m gwakwa gị agwa. Ahụrụ m di m n'anya. Ọkwụ na anụ ya. Amakwa m ihe mụ na gị na-eme. Amakwa m ihe anyị na-aga. Ejikwala di m sesi amokwu. Ejikwala ya. Ọkwụ na anụ ya. Keke ya esi na ị ga-egbu di m. Maka gịnị? Ịgba ego na nsogbu. Yọbịa bikonu. Mana ọkụ a ka m na-achọ ka ọ ghara inwe ihe ga-eme gị. Isi gbawakwa gị ebe ahụ onye ala ka ịbụ. Ọ dị gị ị na-anụ ihe gị nwoke na-agwa gị. Na-anụ ihe ọ na-agwa gị. Yọbịa biko maka na kwuo ya ọzọ ị ga-ekwuchi ike ka m ghọta ihe na-ekwu. Kwupụta ụka ka m ihe na-ekwu. Nwoke m segburu anyị.
sekpuru ana. Gbahara maka na m si ha m ga-egbu di gị. Site taa na-aga akpọkwala m n'ekwentị mgbe ọbụla m chọọ gị ọnwa ya akpọ gị ọkwe na anụ ya na-asị na ị ga-egbu di m ị na-egbu di m na gịnị mere anwakwala ihe ahụ ọzọ biko si m n'akụkụ pụwa biko nye m nwa oge m nyenụ m ya nke gị nye m biko nye m fonu gawa Kalos chipere waya inano negodi if you name one negodi if you name one onye sindara Ironga ana m agakwa n'ụlọ nzukọ ụlọ ụka anyị nwere nzukọ taa anyị nwere nzukọ Ebere kemgbe na-abatakwa mbata m agịrị m abata taa mbata m ga-awụ echi maka na Ebere na anyị na-ekpe taa ọ ga-awụ ekpere dị egwu anyị ga-ekpe ya abalị ka abalị ha anyị na-ekpe ya maka obodo anyị ime obodo na-agbaghara aghara ụda a sị ka anyị tie obodo na ekpere ka anyị mara ma ihe ọ ga-arị mma ọ na-agba nnọọ ghara biko jikwa ohere abụọ Chukwu ka onye m mkpụrụ nke afọ biko ka anyị nwee nwa nke anyị mana emechaa m ga-aga ịhụ mma m ọ dị ahụ adịghị o wee eziokwu igwe kwuru ekwu na mmanụ ejide ahụ o wee eziokwu nsogbu anọdụ aga m etinye na ekpere aga m ayọ Chineke nna ka o nwee ike nye ya mkpụrụ nke afọ maka na ịtala ahụhụ kakwara m ahụhụ irule m nga m na-asị bọmbọị bịa ahịa bọmbọị bịa nga bọmbọị gawa ịghọtala mmanụ na-ejide ahụ ịgwa nke wee eziokwu taa oge sonye m ga-eti gị na ekpere taa ịghọtara aga m eti gị na ekpere enwere ka ụgbọ arụmaji enwere ka ihe ụgbọala chefuo na di mba ha ka mụrụ enwere ihe na-ekwu nnọọ ụka baghara na ihe ekpere otere na ihe Chineke ụta ka ụbụrụ m na-awagharị amara m sị eji mere na agba m nakwa na-achọ sele ikoro ihe ngwara m ahụ echi akwụgo m ụgwọ ebe ndina nke ụlọ akụ a obere oge anyị nwetata onwe anyị arụjụ anyị oyi nje tie gị mmanwụ dịka akwụkwọ ndị nke Efesọs mba akwụkwọ Efesọs dịka akwụkwọ ime otu o si eme akwụkwọ nsọ kwụwa ọnụ akwụkwọ nsọ kwụwa ọnụ ihe na nga agwa nwunye m na ị ga-akpọ ya aga n'ụlọ akwa ebe a na-eme kelọ nga asị na agbajikwuru ya ụkwụ ihe na-eme nwunye m asịkwa m mgbe ọbụla nwunye m lọ n'ụlọ nga ukwu na-aga otu ibe kama ukwu ya kwụrụ ọtọ na-aga ka nwaanyị ọ na-aga nasị ọwụ ngịrị mụrụ ukwu onye ka ị ga na-ake mba na ị na-abịa nga ihe onye ụgwọ isi m kwụrụ onye ka m kwụrụ ya ụgwọ isi m kwụrụ onye ka m kwụrụ ya onye wụ nna nne na nna sista onye nwe m gozie gị onye nwe nke ọnụ iwu iji nwe eme epele nene ka ị mere nene mgbe onwe dibia maka na m kwụwa ọnụ onye nọ nga asị akwụkwọ nsọ asị nwanne m n'ime Kristi akwa mkpughe onye nwa mba akwa amagwasị ishara m amagwa na ishara m mmo gakwa na Oshodi ga jese ga na okpuru briji Oshodi ga jee ose m aka onye ji ewa kama ndo bo so be atara m na-emekwa ya nwayo agụmagwọ mkpa ọnwụ ime ihe mere ga-enwede ụka da ka m gaa onye ụkọchukwu nwere mmeta m na emecha ndokwute m emechago m na
enyi nwoke na-abịa ifu kita. Oh, anyị na-apụ apụ. Enyi gị nwoke na-abịa. Ọ na-abịa, ọ na-achọta m na. Ọ dị hụrụ ya n'anya nke ukwuu. Ahụrụ m ya n'anya nke ukwuu. Ahụrụ m ya n'anya. Ọ ezigbo mmadụ. Ọ na-ewepụ aka, ọ na-emepe aka. Ọ ezigbo mmadụ. Ọ na-ege ego. Ezigbo ego. Ọ ga-abịa ugbu a, ị ga-afịa. Ị ga-afụ ya ugbu a, kịta ọ ga-abịa. Ọ ya ma na-akpọ. Obi m. Anọ m n'ihu ụlọ m. Ị bịawago? Oke. Ana m eche. Ngwa m. Ị ga-afụ ya kịta. Ọ ga-achọrọ ọ na-abịa. Ị ga-afụ ya kịta. Ọ ezigbo mmadụ ka ọ bụ. Ke gị kakwa mma. Julie! Obi m. Now. Achịa m na Latin. Onye ọbụ ezigbo oyigo nwoke a na-enye gị ezigbo ego. Onye nwa. Ọgwụ na-ahụ na ezigbo mmadụ. Ebe a gị na-abịa ericha ego anyị. Ha sị na ị na-emepe aka, Ịbịa n'ụlọ isi m na-enweghị ego ichi. Nsogbu adịghị. N'ala emecha bịakwute m. Na-eche gị. Maka anyị si arụ. Ịbịa ka anyị rụọ. Onye wu nwaanyị a ngara. Onye ọnwụ. Ịma ya? Mmịọm onye. Ha! Julie anwụrụ m agwụ. Julie mgbịrịgba ọnwụ m akụwala ọ na-akụsi ike. Ihe ọ na-akụ ụda. Gwanụ m ihe na-eme. Anwụrụ m anwụ. Ị hụrụ nwaanyị si ngodo apụ? Onye si ngodo apụ? Onye nwunye m. Ọ dache m si na isi na nwunye gị anwụọla. Ọ nwụọla. Mgbe ụlọ onye ka enwụ. Nwunye m nke mbụ, nke ha anwụọla. Onye ka ụda apụchi ngo apụ. Onye ka nwunye m nke m na-ebi n'ụlọ ga apụ. Julie, enwerego n'ụbụrụ. Ị masị mgbe ihe hụrụ na ị gara ịpụta esi m na ndị a na-ere ya pụta gbaghara ya anya. Ị gwara m na nwunye gị. Ị gwara m na mbọsị m na nwunye gị. Mgbe ihe mere ọdada ogide m ogidere m ka anyị suru otu. Gị na onye suru otu. Mee biko gaa chọọ ihe nchọga gị. M ga-achọ ihe nchọga m. Ọgwụ ọnụ ọnwụ gị na-eduga m. Ọnụ ọnwụ gịnị? Biko gawa gị a na-eche gị n'ụlọ ime ihe ọ gwara gị na. Nwaanyị a etinyere m sata na. Oga Kalos, onye mago, onye wuru. Achụagaba, Eliagaba, Kalos tinye mma n'ọbọ, n'oge butekwara gị okwu, tinye mma n'ọbọ, n'oge butekwara gị okwu. Ị na-anụ ọkwa ị na-anụ Oga Kalos, this is very serious, very precarious. If I did not get a name, oh my God, Obakato to say number. Okay, make you born there. Kiwe Mutanife, Oga Kalos, okay, you're the Oga Kalos, go be where digging ma. Kalos, you put them way, Kalos, you put them way, in a Negodi, if you name on yes. Negodi, if you name on yes. On your Cinderella, Kalos, on your Cinderella, the mother, and I know, come with the ligama, a queen, I know, come with the ligama, and I know, bunk bottom. Oga Kalos, onye mago, onye wuru. Achụagaba, Eliagaba, Kalos tinye mma n'ọbọ, asị gị tinye mma n'ọbọ, ị na-anụ
Akwina nuwe